Namba na-agba ikpopu agwa ohi na ndị ntorobịa itinye aka n'aja akwa na kansụl Orumba South. Mayor bụ Honorable Shedrack Azubike wepụtago usoro pụrụ iche, usoro ịmụ ọrụ aka dị iche iche iji gwekwara ndị ntorobịa ka anwụ ụzọ ha si enweta ego nke ha. N'okwu ya n'ọgbakọ otu ụbọchị achịkọbara ndị ntorobịa na kansụl ime obodo ahụ na Umunse, Maazị Azubike kwuru na ya bụ mmemme gụnyere mmepe n'ụdị pụrụ nnukwu iche, ịmụgasị ọrụ aka dijitalụ n'ụdị dị iche iche na ihe gbasatara nke akpọrọ cyber na itinye akọrọngwa sola n'ụdị dị iche iche ka ha nwee ọrụ aka nke ha na kansụl ime obodo ahụ. Ịmana Chigbata kụtara anyị akụkọ. Dịka ọ na-akwado ya bụ Maazị Nnemeka Okoliofọ, onye sobu na ndị ọrụ agha Orumba South site na onyinye ego ruru 1 nde naira. Onye isi oche ya bụ mpaghara kwuru na ihe o ji mee nke a bụ ka ewepụta Orumba South ka ọ bụrụ obodo na-aga n'iru. Onye isi oche ndị Association of Town Union ngalaba ndị ntorobịa Maazị Ken Okoli kenere ya bụ onye isi oche maka etu o si edu ndị mpaghara ahụ. Ụfọdụ ndị ntorobịa ndị gụnyere Maazị Dozie Onyekọchukwu nakwa Maazị Timothy Nwafọ tụnyekwere aro nke ha etu a ga-esi mee ka ọchịchị ime obodo ha kawanye mma.